Igbo ndị na-ege m ntị ekenekwa m ụnụ. Enwere picture na afọ n'akụkụ ebe a, so abịa m take time sị okay ka m na-agagharịgodo na ka m nwee ihe m study some history why ọ ya bụ ihe anụ nwa na-eme na Igbo about ndị Muslim take over or ndị Muslim volunteer imegwu ndị Muslim na-ewepụta isi wee na Igbo anyị kedu ihe mere the change wee ka njọ na Enugu State. Then I begin to dig deep. Because in the future we are going to, we have to first of all go back behind the camera. That is there something that has to related to the future where we are going to. Or something maybe between the year 1952 and the year 1950 to year 1958. Go and verify and read this thing by yourself. Sometimes mother post a video, but baby kobono sege unna kono nka. And when post a video so that a community in Enugu State na ha register ya, because now some people now say they need to know whether they have a Muslim community. How back on West because ka development we be na be ha we also register that village. So for now there are still some some oku kanapota in that location. Mani ha ji ebe ku kan gwa no that in between 1952 to 1958 na na scream again. Ihe abụ onye Hausa. According to the report, as after Senafia Malam Umaru Altina Bafia. He is a Fulani Hausa indigene. He's a cattle dealer from Sokoto who served as the first elected mayor of Enugu State. First elected mayor of Enugu State between 1952 to 1958. When I just so is that why this epoch we Muobi we're no longer Enugu State so far? Because now Agwamono na nda Hausa makesi as location. Ha makesi as territory. It is not enough epota na be hamame it no go happen. Many of you have no idea of this. Somebody like me, what of my idea this thing? And what of my idea this thing? Before, because if I post to they have been there for long, or Nanda saying right, on a Muslim right, I could go me. Isn't not convert to Muslim as so new. You convert here, I'm not against you converting Nakubeha. Because more no you could go me. Mambiko with Tonya Bolon the ass. Mambing with Tonya Bolon the ass. Ibolon do gas. Munagana Babila man because all your delegate is the IT bomb on our womb muna. So Kagem man again na haje no. Because ever since all this issue of insecurity na men the Fulani ba atali chaende mmadu konubi. If unu bero Muslim, Igbo Muslim community, but akuo ku condemn wire. To them Obasara they are busy again advocating for iha anla hanyoku. If unu bero ebe Igbo Muslim community says that okay unu no na nebo, but I want to condemn some of the bad acts in the bone name. Man haya di quick igana kanu. They say ndi Igbo emekpalụ Fulani ahụ na Benue State, ndi Igbo nọ na Kano ya na lote ya, ndi Igbo nọ na Kaduna ya na lofia, ndi Igbo nọ na Sokoto, Zamfara ya na lohia Gombe. They are quick to react that way. Man ndi be hakpazi mkpamkpa na Igbo anyị. Ndị nwana no ano cannot open their mouth quick because na gini me ha nche na eme gini ya toko away no fuaba. Now, when they follow that history of this man very well, when we chop that na those places are those things in them was where this man governed. Before I say na here Nekuba, I say, will you phone no Google wire? You Google chai we check is the Guinean mayor of today. In today's political system, mayor is a local government chairman. Which is the Okwabagote. He is a local government chairman as of today in the political system of Nigeria. Or Hemokanwa Chibule Enugu State represented then. Nekwa a brief history about him. I will say he is born in Sifawa, a historic town located in Sokoto Caliphate of the northern Nigeria. Altan migrated to the east for trade. Izwahabi Hebutelia. Izwahabi Hebutelia Owesi Anugu. Where Chilano Manaya, Ebarataba and Ebai, Ebolande, Enugu State. Yetago, he settled in Cold Camp,
neighborhood of Enugu State, where he lived and ran his business. So-called camp Kolande, Bileba, when I run business here, just like Hendi Bondos on Eme, Monobileba. Despite being a northern Fulani Muslim, understand the Lobiko, not a northern Hausa Muslim. He is a Fulani northern Muslim. Because if you pay attention in Nigeria today, Fulani northern Muslim and go the Hausa Muslims no na Sokoto kwani that na Sokoto aboro obodo nda Hausa no Fulani nwe. Ihe na nna agwa gị, use your phone and Google. Muna gị na-aba abịara ka iwebe kwube everything ka abịara no. But again, you cheap wele gị ha bụ ị ga-ekene ihe na video ọ n'ụlọ ihe na ịnụlọ ihe na TV ọ n'ụlọ ihe na radio. Wele kene your phone Google aka ma na ihe ndị anụ nwere ekwu bụ eziokwu ka o mere eme, so that na ị na-eshare video ma look onye anụ ị na-eshare video always talk with fact. Wa mụ na abịara ebe ka eme wee onye ya na onye ya nwụnụ. I face you with fact. I face you with ihe m follow online. Nke ọbụla m fụ na doro m anya, I will also come out and say that na nke doro kwa m anya. Mana on seeing this thing, e wee sị, despite being a northern Fulani Muslim, he was heavily involved in the NCNC, National Council of Nigeria and the Cameroonians under Dr. Nnamdi Azikiwe. So Dr. Nnamdi Azikiwe was the one that mentored him. But Azikiwe ne preach one Nigeria. Unafugebu na webido. Always na everybody can live and do things everywhere I like it. Kwakene munongwene gonyi Igbo local government chairman na Yoruba. Before ekwu okwu ugwu Hausa gbagowe. Onwege ebe onye Igbo chere somewhere na ugwu Hausa, but I will come to that later. Ka ife isikene ihe anụ nwana eme na Enugu State, because it is not a coincidence na ha si na ya enye ha Gose vice governor Enugu State. It is not a coincidence na somebody put has na ha nwe 40% Muslim in Enugu State. The governor did not say anything. Nobody even tackled them. It is not a coincidence that they are largely taking over Nsukka as a Muslim community. So there is an atom of history somewhere that lies wait for every man. I always say this now. They can wait for you for 100 years and they will come. So when he na Gwanda I say no, this is where their ancestral land is. This is their ancestral land. Then Owesen, supported largely by metropolitan Igbo middle class, he was elected president of Enugu NCNC branch in 1953 before becoming a mayor. As a mayor, his administration managed 5 primary locations of the township. Now, ebe the guy manage, iwelizi ubiki, iwelizi uchege, wee gozia, welizi ilegi, gozia ezegono. 1, Uzo 1. 1, Uzo 1. 2, Ogbebete. 3, Ogwe. 4, Cold Camp. Then 5, Asata. Kangukwe also. Uzo 1, Ogbete, Ogwe, Cold Camp, and Asata. These are the 5 local government this man control as a mayor. Today, Hana, or that mayor position is a local government chairman. You know what I go? I will say exact areas he governed, including and remains prominent and central residential and commercial neighborhood within the modern day Enugu metropolis. So he didn't just govern, he governs the heart of Enugu State. So come rain, come sun. Bono enwere ihe emele ndị a. Unu ha ya azọ ndị Enugu na ndị a ya azọ these 5 areas azọ. Ma ihe nje kwuli ha, mụ na ndị Enugu gọrọ ọgụ.
and ụmụ nwanne m ịtọ na nnukwu nwaanyị na Enugu State. So na-ekwu ya, I know why my interest is there. It is not enough isi na ndị anụ nwe ihe ha ya emenwu. Are you aware there is a hidden history that governs these locations? Kenekwa m unu ya agọgụlụzikwa ka unu nwalụ, unu agọgụlụ, unu amaghị ngọgụlụ, unu ahapịa ekwuchakwanụ ka ọ dị n'mba ọzọ.